Phone you castle, get government.
ụkwụ na-enye nsogbu, anya na-enye nsogbu, mana ekele dịrị Chukwu, ekele dịrị mkpụrụ ọgwụ na ijikọ fana abụọ ịnọte aka. Ekele dịrị Chukwu, ekele dịrị mkpụrụ ọgwụ ijikọ fana abụọ gị na-eme ịnọte aka. Ndị mmadụ na-ete aka n'okọta ọdụ dị ezamụsị ndị onye ọdụ dị egafere nne ya tupu ị nwụrụ ịnọtụ ọdụ dị tupu ị nwụrụ n'ihi agụ Bible cover to cover this once in your life bụ Chineke mere tọrọ ibido tata ime ofu ahụ everyday gbanwe chapter ya gosi Bible niile ebe a bụ ebe izi Chineke na-agba ndụ ị na-agụ everyday na-agụ Chineke sachapụta gwa nke ọzọ na-agụ Chineke na-ezi ozi n'ime akwụkwọ nsọ. Ezinụlọ na-enwe Baịbụl bịa na-agụ ya agụ very important. Then a na-ekwu okwu Chukwu anyị na-eketa Chineke na-agwa anyị okwu